Anachetago mazu na Volt 104.3 FM afambanti Chinazo. Yes, so call me onye gụrụ egwu ahụ bụ anyị Dons featuring Davido na Peruzzi, of course, and I'm na ife anyị ji maka ya tata wee bịa bụ ị nwee ike ịkpọ nwanne gị na phone o jiri obi ọchị ya niile pikie ya ka hapụgodu maka ndị at least aka na-eji obi iwe wee na-epik call fa. Ị ga-akpọ nwanne gị na o were speed pikie your call at home. Ị nwee ike ịkpọ nwanne gị o pikie call at all. Ị nwere ike ọ dị possible n'etiti gị na ụmụ nwanne gị. Onwe ndị ụmụ nwanne gị na ha dị na mma, ndị nke ọzọ gị na ha adịrọ na mma. O wee bụrụ gị na mkpụrụ parents kụnye n'etiti unu. Otu ị nọ na ị akpọ nwanne gị o pikie your call without thinking twice about it. Ka ndị ahụ ọ ga-ahụ ị ga-akpọ for 2 days before pick. Ụfọdụ ka ya pick, ụfọdụ ka ama pick. Last week I know na-ekwu a lot of people tinyere ọnụ n'okwu and I like him from the direction ha si na ya wee na-abịa na enwetakwa m a lot of other calls may pick nwere a lot of things ndị mmadụ chọrọ ịgwa m mana due to ohere enwere m ike ipik m call fa. A lot of calls. Ụfọdụ bụ ndị ihe a mere affect directly, ụfọdụ bụ ndị ma ndị bụ ife afọ o mere affect. This thing ihe nji ekwu ya kịta anọ, ihe nji na-emphasize ya dịka ọchọ ịmagon, ọ dịka ma ebu ya n'isi bụ na anyị nọ holiday. Achọrọ m iji ohere a ime ka unu mata na iwe nwanne adịghị eru n'ọkpụ. Agwa m unu story, ọ bụrụ na ọ chọsazịrị mkpago onye gị $500,000. Unu na-afụ how stupid some people na-adị. Sorry to use that word, but iberibe ajọka. Ịchọ ịda iberibe dakwuo ya to the point na o mere affect ndụ gị, not just na o mere affect o weelu ndụ mmadụ. So you can imagine onye na-eweseli iwe because ọ bịakwa ọ na-eme m na-ajụ ajụjụ sị ọ bụ nọ nke nwaanyị nọ na position nke nwoke anyị dị sure na ọ yara ya help dị atọ because onye ihe na-eme even to the point of ndụ gị like inigide the pain, nigide afụfụ a niile o till the point ebe ndụ gị dịzi at stake. It's stake go your life. Still, you nwekwara the opportunity to live. Opportunity ịdị ndụ inwe ya. Mana onye na-enodogo anya duto mkpụrụ ịkụgo because ihe a bụ ihe dịrị gị na nwanne gị nwaanyị. Ịkụnye dị mkpụrụ n'etiti nwunye gị, probably ụmụ gị too. Asị nwunye gị ngwa duru di gị je ka eje nweta ka eje mee test. Kama nwunye gị pride ekwerozi ya si onye duru onye si ha jeenu mee test. Pride ekwezi ya si ya sister ma sister in-law ka anyị wee ya na nana ya na-ama aka nnọọ ya kpọkwuzie ya afịa na ya ejirọkwa na ego test. Pride ekweghị ya gwa nwanne di ya na ozi anyị zikwa na ọ ya afịakwa, ọ bụkwa na ya chọrọ ije dị ozugbo na ọ ya afịakwa arụ maka na ego adịrọ. Onye 20,000 naira 20,000 naira ka amara ihe na-eme your husband ebe ọ bụ na unu ejighị ego test or ama ihe na-eme because na ọnọgo na the oya for a long time without ije test ka eje test ka ama the gravity of ihe na-eme ya. Yet upon still I be still upon yet. Pride ekwero mmadụ onye si n'ofu nwudie n'anya. Sometimes I know ama m kunsi afụkwa onwe unu n'anya, ama m kunsi eme ihe love unu eme because love kwesịrị onwe ebe ọ ga-eru. Ịma na ihe a na di gị no pride. Ịma na ihe a na nwunye gị na oye we ndị no pride, no maye no ma no sie ya ike. Ino ya iwe forge move ahead je nata enyemaka. It a lot of calls
ma ndị bụ na ha nwa bụ diọkpara, ndị nke bụ na ha nọ in the position ya fa nwa ka etinyere n'ụdị ọnọdụ ahụ, ọ bụrụ na nwanne ha, ọ bụrụ na ha ma onye n'ọfa nwa bụ ife nọ na ndị ọnọdụ. Ị bụrụ nwanne nwoke na-neglect gị, na-disregard gị maka na gịnị mee? Ihe nji ekwu ihe a bụ iwe nwanne adịghị eru ọkpụ. Nkwe ka ọ ya adị na asị na nwanne nọ n'ụlọ ọ nwụọ, ọ bụrụ poison or something. Maka na oke dị n'ile adịghị ama na azụ dị na ngịga. Nke nọ n'ime ụlọ na-eji agwa nke nọ n'ilo. Say something dey inside. Ịma nọ na be gị mara ife na-azụ bụ onye ọzọ, ọ dịrọ possible. Sef na ị na-erizi amoosu anyị amarụ. Sef na ị na-erizi amoosu anyị amarụ. That's it. Onye bụ nwere otu ọzọ anyị esi wee kọwa ya kịta na-abụghị otu a. So I mepe phone line. Can you try a solution between adults? Yeah, and the adults, because no more all the earlier to correct those things. Man, adult no mind of his or her own. Oga fiaru. Iropotachasi. Ifendi budi nsowu. Maraka is so faka. Because at the end of the year, I get with a solution. I give this suggestion, but only na wasn't I guy into position one called the take the decision is okay. Ebob no audio to a motor. Ọbụkwa nọ nke bụ onye ọ na-eme affect. No go come one nigga na gbasa wicked. Dare you don't worry about it. I am okwa. Ka I ga-eshiwe nakwa around it. The only thing na-ekwero na amankwa omume, anything na-ekwere omume bụ gịnị? Ọnwụ. Onye bụ ihe na-ekwere omume. Ọnwụ. So jisike ebe ị nọ, apụkwana na redio gị, na-anacheta azụ. Mgbe na-chetala azụ, mepee phone line ka anyị malụ ka anyị ga-esi wee kwa ya bụ nwaanyị ukwuwala. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odeniwo. Na-asị gị daalụ. Ebe a ka anyị na-akpa nkata atụkọ isi ọnụ. Make sure na ife na-aga to the permanent site. Na ya bụ ezigbo ihe anyị chọrọ ka the society na-eme ka anyị malụ na ọ start with us. Ọ na-ebido n'ebe anyị nọ. Ndewo. The first every ya na ube nwanne Bright Chimezie. Aga na ebe ọ bụ na nna anacheta azụ.
already, and yes sir, maybe going beyond repair. But ihe na-achọ ịgwa gị kịta bụ na o nwere ife na-enwero mmekwata. O nwere ife na-enwero mmekwata. Everything nwere mmekwata apart from ọnwụ. Ọnwụ ka ọ ga-abụ ruo like this anyị asị mba hey ịmagona nke a agafego anyị, ọ dịgo beyond our own doing, na ọ bụrụzi ife mmadụ nwere ike imenwu nyere situation aka. Mana so far as no situation, just normal imagon things like this, no nwere ọlụ ndụ mmadụ, because ọ bụrụ gị nyelụ ndụ ịma nyenwu mmadụ ndụ and ịma nyechinkwa na onye ndụ ya ewelugolo ndụ ya, ịma wechinwe ya azụ. That one is beyond our doing. Pụtakwa ifuru nke a bụ na a na-eso okwu nwanne a na-ebe, nne na nna na-ebe, ndị ụmụnna na-ebe, nke a ka iji maka ya wee bịa, because that one inwe the power, inwe the power isi no to that problem, inwe the power isi mba to that problem. Now biko asị ndị okenye achọrọ m imepe phone line ka anyị ma ka anyị ga-esi wee nwenwe ike nyeluwe onwe anyị aka tupu 5 akụọ. Ịghọtago? Just we need 1 or 2 calls kịta nna chetakwa azụ mbebekwe call ndị ọzọ. Ịghọtago? And I'm live on YouTube. Yes, and I'm live on YouTube right now. Ije na live anyị ị ga-esonyelu anyị na studio. Keki yesi with the live anyị jee na Vote Odenigbo na YouTube app gị imepe ya. Ije na YouTube search space pinye YouTube Vote Odenigbo, oduba gị na our channel. Pịa aka na our DP ọ na-acha red, imepe ya isonye anyị ozugbo. Comment ọ bụ na inwe ike, ọ bụ na mkpọnwụ, engage ya, share kwanu the channel ka ndị ọzọ nwee ike join your contributor, because if anyị na-achọ bụ solution to our problem, kedu ka anyị esi enwe ike kwa nwaanyị ukwu nwanyị. Kpọọ m na 07060485853 ma na 0915-570-8347. Ihe mele emego, achọrọ m mmadụ ịbịa kọbalụ m ihe mebugo onu. Ọ bụ na ọgụ a ka ihe a mee, ọ bụ na ị chọrọ udo, sị m na ị chọrọ udo, kedu ife ị nwere ike imenwu ka udo batanwuo? Kedu onye bụ ọgbata uhie? Kedu onye bụ na onye anwa bụ onye ahụ ekwensu chọrọ iyuzu n'udo ama mbata? Gwa m these things, gwa m problem onye a ka anyị malụ ka anyị ga-esi wee nyelube your family aka, because ihe a bụzi ihe ezinụlọ, ọrụ ezinụlọ ka anyị bịaziri now. Mana ọrụ niile anyị na-alụ wụ ọrụ Chukwu ka anyị na-alụ normally, ọkụ wee dị mma. Hello, mgbede ọma, ka eke ime? Hey, I wish you the same.
Exactly. Mgbede ọma, daalụ sọ. Alright, so the first problem a ga-enebela anya bụ nne na nna, according to Joseph. Nne na nna foundation. Nne na nna foundation. Hello, good evening. Ka ime nnọọ, ka afọ gị na-ebe isi akpọ m? Dabeluchi. No. Daalụ. Anụghị a ọ bụrụ asị ofu nne na-amụ mana ọ bụrụ ofu Chineke. Hello, good evening. Ka ime udo dị, kara afa gị na-ebe isi akpọ m? Paul Eke from Eke. No, Paul. Daalụ. So in our cover solution, kind I man a household enemy but the worst enemy. Daalụ.
Paul from Eke. Unu mistake when you na-ekwu ndaghị ekwu na inwe nwanne dị njọ kama na nwanne make gị an enemy bụ ihe dị njọ na ọ ka njọ nwanne imake gị an enemy. I'm telling you ọ bụrụ asị. Now unu maka Joseph Olonlo ọkwa ya unu maka Joseph Olonlo Dubai mgbe ọ pụtara ife emem ka unu malụ tanụ asị na emere autopsy n'ozu ịma na obodo oyibo mgbe ọnwụ na South Africa so Nigeria adịrọ ka obodo ndị ọzọ. Autopsy apụtago autopsy wee na-egosi na poison ka enye ya. Few days before one or complaining about obia chest, then few days after we cardiac arrest according to them. Kete ya na anụzi na ihe aha iche na cardiac arrest cause poison ka cause nkwa cardiac arrest because etinye substance na arụ obi gị ama mgbu so heart attack mekwa na alịga ya cardiac arrest. Yotago. So now ihe a na-akọwazi live no gịnị na autopsy gosi no poison. Now onye nke nwanne bi ihe gbu ya ọ bụrụ nwanne nke a bụ ndị enyi mana ọ na-aka ewute na achọpụta na nwanne bi ife gburu nwanne. Now they had to lapụta ya ọnọdụ n'ụlọ wee nwụ obodo ịbụkwa ha jelu ma contract ha jere sign ma new emere ambassador ka flex ya ka a nọ vacation na South Africa otu akoshu meet onwe ya. So the very appalling that the people I trust bụ ife na-eme anyị ịwa ọ bụrụ ihe ahụ ekwu na onye ma ga-eme gị ịwa onye ma ga-eme gị ịwa onye ma ekwuru na nwanne but ihe iji na-ekwu nke nwanne a bụ na inwe strong bond with ụmụ nwanne gị. Some people would amụrọfa ha ọfụma na ọ bụ na ha ga-acha ịbata n'etiti unu tisa unu abụnwa bụkwu na ụmụ nwanne nọ n'etiti ebe a adị enyekwu ndị ilo the enemies and outsiders so na adị enye fast breathing space ịbata debia cause or problem of us tisa unu nsogbu ga na-adị anya na-anụ ọgụ nke eji but inwe the spirit of forgiveness move on ịma na this thing bụ normal thing. Nna cheta azụ mpike kọl na nna afụ kọlụ na iwu na adị n'ọkụ ka ndị zụchara obere afọ nna cheta azụ bidokwa ebe nkwụsị cheta na anọ m live na YouTube channel anyị bụ Vote Odenigbo mụọba Chinazọ na ebe ahụ kịta na ọ bụrụ nchọ engage ọ bụrụ nchọ ikene m ọ bụrụ nchọ subscribe ọ bụrụ na ịchọ ihe ọbụla ị chọrọ eme with the YouTube channel or our YouTube channel ebe anyị our small community so na si unu daalụ wee pụta ka nkene ndị so m live agara ebe ọbụla nna nacheta azakwa mbati Chinazọ na sị gị ndeje mbọọlụ jisi ike ka anọ m na-eche ka egwu m gụchaa anọ m na-echeta Mama G amaghị ihe mere Mama G ebijibe ekpọ m amara m na season ka ọ na-azụ but ịmago 1 minute amanụ họtụkwa ka ya makwa na-arụ dị gị n'ihe zuru oke Igwe onye ọbụla bụ n'ote gị kwadebere m ebe a jisi n'ike ka kpọghachi m azụ ọ dị important ka anyị malụ the whereabout of ụmụ nwanne anyị. Daalụnụ nna anachita azụ. Vote 104.3 FM. Ndị Enugu, anyị nwere ezigbo ozi. Ụlọ ọrụ Enugu State Board of Internal Revenue na-enye mbelata ego pasentị 20 n'ịkwụ land use charge, tax on rental income na consolidated demand notice. Site n'ụbọchị mbụ ruo n'ụbọchị 30 n'ọnwa Disemba 2025 a bụ oge ịkwụ ụgwọ gị na nnukwu mbelata ego. Emeela ka ọ dị mfe gaa n'ụlọ akụ ahọpụtara, ọfịs ụtụ isi ma ọ bụ jiri ụzọ ịkwụ ụgwọ n'ịntanetị akwadoro. Ọ dị ngwa, ọ dịkwa mfe. Cheta, mgbe ị kwụrụ ụtụ isi, ị na-akwalite ụzọ ka mma ihe owuwe ọhụrụ na ọdịmma ndị Enugu niile. Enugu Steeti, anyị na-eru ugwu.
Ozi a si n'ụlọ ọrụ Enugu State Board of Internal Revenue Service. There comes a time in your life when it seems all hope is gone and you need that one person that you can trust to tell you that everything can be all right. There comes a time when you feel betrayed by a brother, a sister, a friend, or by the one to whom you said, I do. There comes a time when you're sick and tired of that addiction and just want to stop. Let's talk about it on Comfort Zone. Comfort Zone, 7 p.m. to 9 p.m. exclusively on Volt 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our Sky Lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915-079-2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. As you never follow us for Facebook, wetin you gain? Just tell me, wetin you gain? Oh yeah, sorry now. That's why they play with you again. Sorry. Make I come dey shout for my destiny helper. No nah. Oh yeah, abeg. Na beg I dey beg you. Carry your phone. Open Facebook. Oh yeah, open Facebook. Oh yeah, search for Volt 104.3 FM. Abi don't know how to spell it. I be spell it for you. VOLT 104.3 FM. That is Volt 104.3 FM. Finish. Follow us. Oh yeah, press on. Press on well. Thank you, don't mention. Volt 104.3 FM.
Yes, so anachetago maazụ and ọ bụrụ na ị na-eche ka m si eche ikwesị ịghọta ife melu m ji wee tinye egwu ezi nwaanyị dị ụkọ. Ọ dịrị easy ịfụ ezigbo nwaanyị dị very very difficult. Onye mere na-ekwu okwu na-asị gị ịjụ ese ka nna chezi na phone like kpọm na 07060485853 ka m buru kọọlụ gị ozugbo maka na ọ dị important na itinyere ọnụ n'okwu ụbọchị nke taa. Kpọm na 07060485853 ma kpọọ na 09155708347. Now ka nwoke ga-esi wee jee nụta nwaanyị mee nwaanyị ahụ expect ka o hold down the household, ya bụ ka ọ bụrụ ezigbote nwaanyị mana na ụmụ nwanne ya na-eso okwu. Ụdị mmadụ a nke ife ọ dị gị ka ọ ga-etinyenwu the kind of value ọ ga-etinye bụ ụmụ ya. O gosi that na ọmụọ ọ ya agwafa na ọ dị oke ị na-eso okwu with ụmụ nwanne gị, especially ndị ada ahụ bụda ndị ada na-abụkarị problem sometimes anyway. When ndị ada bụ na fe nwere sense a na-eso okwu, it is alright. Gị nwa nwere lonye na aside ichesozie na your responsibility as ada and diokpara is the neutral. I make sure na ikwu on the part of the truth. Igwe onye ebe o mejọrọ, igwe onye no matter who's us see the against. Igwe onye ebe ọkwụ, igwe onye ebe ekwu, igwe ha nekwa ebe ekwu. Now the part of truth, igwe onye nke dị njọ ome, igwe onye nke dị njọ ome. Then igwekwa ha ebe ha metekwara ya. Onye bụ na ife a na-aga ọfụma. Hello. Good evening. Can I forget na ebe isi akpọ m? Daberechi no. Gan. Or feminine or feminist ka ị na-ekwu ka ọ daalụ sọ. O nwere onye ọbụla ama Chukwu weda na ị na-eje chọọchị ịdị eje chọọchị mana so long as ị mepere ọnụ gị si na ịma Chukwu, o nwere ka isi malụ Chukwu wee na-anọ nwa ebe esemokwu dị. Ọ bụla ọmụ bụ nwaanyị chọọ ịbata na family n'anya ihe ama. Ọ just na sometimes we decide no anyị na-decide na ọ gbasara anyị, but o nwere a lot ọ ga-affect your husband, ọ ga-affect gị, ọ ga-affect the children, especially the children. Maka na ndị nke a bụ the future, ha nwa bụ the future of tomorrow. Ọ ha nwa bụ ihe anyị mba niile anyị na-agbakwa n'ụwa maka ụmụaka. O nwere ihe ọzọ, bụ ezigbo mmadụ bụ ajọ mmadụ. Ọ ụmụaka gị chụrụ ego ịchụ ha ego, ọ ụmụaka gị ha ga-ata ahụhụ ya echi, directly or indirectly. Ọ ga-emetụtarịrị ha, it's for sure. Amara m ka a lot of parents say sịrị wee malụ this as nwoke kedu ụdị nwaanyị ị na-anụbata ka ọ bụrụ the mother of your unborn children. Kedu ezinụlọ ije nụọ, ezinụlọ feel na ọ dị oke na ụmụ nwanne nọ na the same town eme wedding nke aha abịarọ, nwere onye jụrụ eso, nwere onye nwe dị ka esue nothing. Ọ na ha nọ na the same east, nwanne ha na-anụ di ha abịarọ ọ bịarọ. Ezinụlọ ịnidiri ịjụ onwe gị ajụ. O gosi that ife ọbụla na-eso okwu dị serious and o ruru ọkpụ, because anything celebration and anything esemokwu ekwesịghị ịbụ reason ima nji wee bịa partake in whatever it is. Iwe nwanne adị eru n'ọkpụ, o ruo n'ọnwụ ịhapụ the situation. O ruo na nwere dị happy na ezinụlọ gị ka ihe ọma si wee na-apụta.
In fact, that time of their happy occasion bụ the best time ịkpọkọnata everybody ọnụ ahazie ya bụ okwu make sure that na tackle the issue otu o si wee kwesị ịdị. Because ihe ma ghọtara ọ bụ ka nwoke esi wee jee nụọ nwaanyị bata n'ezinụlọ ahụ, that n'ezinụlọ a na-eso okwu na a na-aba mba na all separated home or something. Ejụrụ ajụjụ. Asọrọkwa m na ndị si from separated home ama nnu di o ọ na ha ama nnu nwaanyị, but jụọ ajụjụ. Kedu ihe melu mpụ onye a ji wee hapụ? Kedu ihe melu mme onye a? O nwere reasons ị ga-anụ eme oke na nke a bụrụ fault nke nwaanyị, ọ bụrụ fault nke nwoke, ọ ma affect nke nwaanyị. Ị nekwe n'anya that single parent zụrụ nwa ahụ nke ka o so ezu the child, kedu ihe onye ahụ believe in? Kedu ife onye ahụ na-esonye? Kedu ndị ọ na-akwado? Because n'ezi nwaanyị dị oke, ezi nwaanyị dị oke, anyị na-agụ ya ọ na-atọ ụtọ, pati ọbasi gụọla anyị ya. In fact, Scholar Boy na nwa ya nwoke abịago gụgharịa ya na-eme enjoy dị egwu, but ịma nge tọọ ntị na amalụ ihe a na-ekwu. Egwu a, the first person made me introduced to ezi nwaanyị dị oke bụ my late uncle. In fact, how close I did in our family. Onye akpọ my late uncle bụ my in-law. Nyawa na anụ third daughter from family mom. Oh, how close knit I did. Eso me aga Lagos na 2007. 2007 bịa ka 2000 and Guinness Day. 27. Or 27. Maybe 25 or 26. Nje long vacation, one of those long vacations I na-enwe n'August. Kpọgidele egwu a from Anambra anyị wee ruo Lagos. Pati ọbasi all through. Nke nọ kanarị na repeat bụ ezi nwaanyị dị ụka. And ifu nwaanyị ọnụ ịmakwuo na true na ọ nụrụ ezi nwaanyị. Ọ bụrụ nke ọ ga-abụ property gị, ihe mee gị na nwunye gị amara anything, ụmụaka amara anything, nothing. Kita the woman bie na-ebu after how many years the man, what go 5 years or 6 years, ya nwe na-ebu the family. Ụmụ ya niile tinye aka na-eme business. Ọ bụrụ onye nke a ga-asị ya jee na shop, ọ wụrụ problem. Ọ bụrụ onye nke a ga-asị ya tinye aka n'ihe ka ị na-eme something ka ọ na-apụta ihe, ọ bụrụ problem. A ga-achụ ya gị. Onye nke ewebata n'ezinụlọ, ịkpọọ ya asị, gịnị adịrọ na mma. O weta, i nwee something to say, nothing good. Ya niile ka anyị ga-echeki. Kedu ife a ga-eme ka akwa ihe anụ a na-eme ka eme gịnị ka reduce it to the barest minimum, ọ ka akwụsị ya kpata. Hello? Gbatụnata redio gị. Ka ime? Mgbede ọma, ka afa gị na ebe isi akpọ m. Ka afa gị. All right. Us no say Ebonyi akpọ, network dey very bad. Hello. Good evening. Ka ime? Kingston, no. Ganier. I wish you the same, my brother. Like what I see when it comes to what running with woman or that about if the onya my no boom, yeah. And the person I call my friends, woman batano, the woman batano,
that the family. And the woman with the nanny, that the woman and family name on the toxic. Don't we get if that is some money and a so chimalu mami. And the thing that we follow woman in the both ways where to so unique mami and chakodu one year like fanchani no ndanya. So nyanwa no di o ya afiaru no man chokwa ka fa won no lo ndanya wo. O ya afiaru na ifu nwanyi. I can see my friend na ichi nwanyi in the girl, don't worry about the girl each. Not that the man check what the girl each man. Pay attention to the girl. I want to the girl didn't know papi. Pay attention to the girl. Oh, one girl, munia, I have friends. The girl na on the one go too much. So one day, munia na on phone. The girl, mommy and papi na come. Oh, I see mama since. Mami na papi ajiwe kobo no I'm na phone na WhatsApp call. Osim na mana since my papi aji kobo no na papi ake ekuru anything. Mana voice di na no dey ka voice mother 100 no pass mami ani ikwe. If we fed this woman John way. Hi. Na you give we find my Bible so no come na mmadụ bi na desert and you even with nwanyi the anger one case go nwanyi na ewu or something. This girl tinye or see nwekwa ndidi o ka nnefe mami ya na mami ya na-aba si papi ya ma ekwube ụmụ nwoke ọpụta ife ọ dị ọndụ the woman na-agwa the man o si ya ife ọ ha sị kịta ndị dị ndụ pụta the woman tankan ya ka olu ife niile a the woman mba ya ka olu like 2023 na-agbafe na pepa esi m Lagos anata na-agbafe ọbụna the man na-anwụgo papa the girl anwụgo so the girl wee pụta wee sị m ite ọgwa m sị mma nlote rekọdịn ahụ phone call ahụ eme mami ya na-asị papi ya akpọba ụmụ nwoke ọpụta ndụ ka ọ dị fitiri na sị m papi ya nwụ so na ndụ ahụ the woman sị na ọ dịrọ ọsị the man died in his sleep o the man na just like that arodia and they are doing well, but overall the man be very low of what the man not look at them. For them is so one man in can outside, even if and they will go as one. Oh, we go to a more if they give 2 million you want me. Well, if they give 500,000, you go, Papa, da from what you know, Papa like that. So the man move on and you put it back on your mama. The man and the woman will go on. From another own side. Father, what has it? Papa fast anything. When the man no follow me, Mama follow request, Mama not go Jericho, Mama not go JUK. The man had to know. This woman, like, all child, they don't have woman ahead. This woman, you see, open it, but what girl and go say, oh, Mama, you weak. But if you fit this woman, John will. I'm not so much on it. I'm telling you. I'm not even making woman. If this woman goes, or soon the papa knows you. I don't want the man, since the papa knows you. Or soon you look there. But if I answer now, the moment the man no at your man, he's dead already. What can you tell her to one? What is fair of that thing? What is back of that thing? The girl soon now 1 year wine is there. Also 1 year wine is not cheap, no one cheap in the US. So Mama found for walking past on him. Tell you how to imagine but loneliness. Now, don't look at the person, look at them or Jenna or them. If I know that, but taking us in a neighbor and prayer. I'm taking a was no one on look at all the alcohol for the man. No, look at the fact like if you look up one individual that you can go get the thing on our bosom. Man, I don't know me and my man or that man, the man not in you will be a woman man. Gimbirilo. Like that. If this woman on now, what the man, look at the man, I'm Right. so you man, I'll run after I'm not working better than my man. Oh, I won't get no. Oh, man, no, you know, go ahead, put a stop. Why you to that? Like, even a word that you put. Man, okay, but wine, It's true. It's true.
they are no more. I'm not saying it's good. But one experience no better than what they are moving. Eh? Only in Omatin. Oh, we can really fall for my papier. We for experience. All I declare it's in wrong na po. Also move go do. Now I'm sick. I don't want no papier. Nas, mmadụ dị ndụ, the man is sitting akụba ndị dị ndụ ọpụta. The man is dead already. Because all the akụba ndị dị ndụ ọpụta ya ife ọ dị ndụ. Can you imagine? This girl, get all to see this level. Say mama akwa o. Ọ na mama that's na mama ya. Ya, ị mara ya. And one thing we pray no most times like, ọ nwere nwaanyị na-abụ a good mother or a bad wife. True. Ọ nwaanyị na-abụ a bad wife. But a good mother. Now, mama is the best. Is the best mother. Oh, papa is your best wife. Mm-hmm. Oh, mama, mama and a big husband. May bad. Man, no man can say my mother is the best. Yes, it's the best. Your mother is the best. Best mother. A man be very woman best wife. Oh, my woman, if you don't know go to her, this the mother is saying, what the meaning is, man, if you pay and get to now, because she's just a good mother and a bad wife. Man, the mother and another part, when a man now, all about that wine, man, family, what is the part they expect from the man? What the part they used to the man before? The man is looking women on camera. When you can't force them, the man and the moment the man will come, and they expect one or another. The same, other are possible. Mm-hmm. So many things. What can God woman? So that is the part of a woman, a good woman. Man, for the fact that family the guy and expect the one family the man back to echo. How can the man able 500,000? Don't go family only 200,000 money. Man, after saying a woman yes, it's a lie. Oh, man, you're going to go if I check up my family did 300, woman did 2. Man, in the last so if any room not condemn one young, I'm do you attitude. One young woman be fine, but on the woman no way I shout to the day. Are you married? Because one you know the young man and 1 year working, and when you had that way because now I propose family dinner was here. Man, if I single girl no paper, I command the 1 year working, your wife is because she's not married. Almost your what the family. There were parts where in more one is bad, you are dead. There's no part people in and mind you, and I suffer not the bad because of what families here. So that is it. Thank you so much. Dalo so. Dalo and Nkabo eziokwu because the truth bụ na a lot of women ebunago efife amaro just because na nwoke draw the line and omezie ndị ụmụ nwanne atụọ nya bụ nwanne ha nwoke ilo a lot of rift dị n'etiti ụmụ nwanne bụ due na anụtala nwaanyị ọfụ ọgwụsịa ihe eji ese elu okwu ụfọdụ anwụọ ya ụfọdụ efoluga aja imi n'ụta si that na before na nwanne ha nwoke na ọ ya dissolve marriage and ọ ya separate na nwunye ya eso a lot of reasons why ụmụ nwanne ji eso okwu kịta bụ maka na anụbata nwaanyị nwoke decide yet to be a man face his own family zụpụta ha ka eso zụpụtakwa ha nwa nke ha ọnya bụ na nwanne gị nwoke bụ ajọ mmadụ nke nwaanyị ajọ nwaanyị the next thing anyị ajụbazi bụ onye ebe ka ọ bụ ajụtazi asị na ọkafa si eme meanwhile nwaanyị enwekwa ife ome just na nwoke si gịnị na ọ bụrụ ọzọ sọsọ ya nọ na onwego nwaanyị so dị afọ. Hello, good evening, ka ime
Ndị oyi, ndị mma. I wish you the same. Oh, dalo. Dalo. Mm. Mba onye na uye gotere ya touch. Uye gotere ya touch ka ọ na-agbadokwuoru unu touch mgbe nchọ ime ihe na nwa. Yes. Yes. It's true. Hearsay.
All right. Dalo. Oh, Dalo so. Dalo. And if you hear, you like all my colors, but now I will too much experience to the point that now we are willing. Share just the same way we are willing to share my own because ever no na dey meji I don't like it uchi marriage makana. The only thing I will not mention names. Na marriage makana. Ibu my friend, ihe nkwesị mụta n'aka gị mara amụta ọ bụrụ gịnị pride. Why made you emụta ihe n'aka onye? M ebupụta anyị niile amụta something from it because at the end of the day anyị na-ekwu otu the society ga-esi dịla anyị na mma. Chọọ ịkpọ m na phone. Once phone ring wakwara biko bọtụnata radio gị ọ dị very important. Onye our rule number 1 ọ bụrụ number 2 rule. So that's why the noise like this. Adị m emelu na ebere. Me bọtụnata radio gị. Hello. Good evening. Ndị mma o, ka afa gị na-ebe isi akpọ m. No, gaa n'ihu. Because sometimes when we try to put everything on God, issue. To pray is good,
but then I check one no fun like ihe njimakia we bia today nwa na ụmụ nwanne na abo amo that it is God's plan or God's will na ụmụ nwanne ga na-eso okwu to the point that na ha dị eji anya afụ onwe fa. Ihe ahụ Bible kwuru maka ya, do you know that it will not sit well with everybody because onye amaghị ihe Bible kwuru maka ya, but they still insisted ime ihe ha chọrọ ime. How? The woman will leave his father and his mother, and the man will leave his father and his mother, and the both of them will come and cleave. Remember that one of the life. Cleave together as husband and wife. Let me tell you, the people I'm going to go my husband died for 12 years ago. My wife is the only thing, according to the word of God. You must, Mama keep Papa keep keep number one on the Bible. If you do against it here for a while, you keep God can judge in how you treated him. Your mother's opinion is not, doesn't matter. Your father's opinion doesn't matter. Oh, nah, or someone can tell Mama Ganya, someone can tell them, but you want to achieve what you people will be one. You people, in opinion, you are one. In everything, you are one. In those of the secondary. You figure now. So, one thing, the Indian people, the Ganya, for the Ganya, when the Ganya was taking with my dear, it doesn't matter. What matters is that you are pleasing God. This is the word of God. Here can you go. And here can them. And the young one will say, young man, well, God knows how to handle him. Okay, now, and here I will make a matter for you. Or so many of the wine that they can. Or so that you are taking. When Mama can have Papa, the opinion is one side. Because during another level, I want the word of God says. And that's what the word of God actually. We think you want to opinion. Don't want to opinion. What are you call your don't have I get man. In I can give Mama 100,000. Mama, can you change what things I'm going to do? When you give 500, my dear, it doesn't matter. I'm still I can tell Mama, who's like school, you back I see buyer. But tell I'm going to do, when you got Mama, who's back I see school back. Mama doesn't want ya. Mama, not your yeah. Oh, yeah, Jenna. My dear, that's what it is. It's not that of the even Kata, sit down, Mama, because they follow Mama to my career. We didn't have one. Oh, I don't enjoy it. Before you know why, before you know your wife, onye dị against the marriage. It lucky. You're just one of the few lucky men. According to the principle of God, by Dalo so. Dalo. Yes, in as much as now our opinion the valid, we are trying to make sense out of the nonsense, right? Now, there are many things in which one so many things. Okay, family be against marriage and between one just 1 out of 100. I don't go maybe call you now. Yes, let's just say that we pray, we see the signs and we ignore them. We pray, we see the signs and we follow the signs. Now, in a society or in a situation, pray.
if the signs, it may ignore. Now, only I may go the first mistake. That means anything standard is go near where poor. My mission na Vote FM no deni bo we kedi that standard may go if any na yasa. Standard only overlook. Yedi na yasa ke ka get na cheaters because let me tell you, I want many reasons more than one name so. Even that's my husband I'm gonna in the future because there was where I been see apta tupu nwodi. Obu no one name treat homo ofuma. Obu na nne na nna me treat homo ofuma. My husband aha man from. I want anything here agwam that supersedes family. Anyway, family ABC apta before your actual before the family you with it. What di na nwunye ikpa nkata kwekọrịta is a good thing. Mana nkata gị na nwunye gị ga-akpa or affect your other family, there is a problem. Onye ka nji ejuo gị na mgbe ị nụrụ nwanyị o nwere onye bịalụ between you and your wife mgbe ị na-achọ ịnụ di. And let me tell you, the blessings, let's not underestimate the blessings of our parents. Madam okwani anwa. Okay, for marriage job na iputa n'isi the first day. Magina mpagejo juwa isi na man know this girl. You take it from me. I don't know who you ma. Na gwa gị like ihe fugol. It doesn't augur well. Or they are go for my cha. No na your parents sige anu n'onya. Because at the end of the day, oge bute esomokwu no. Because ị na-achị ị na-etikọta nwaanyị a na-etisa ị na-achị ịchịkọnata ọ na-etisa. That is not ọbụrụ ihe o kwesịrị bụ. So any place efu udo anakọta udo adịrọzi, they check you, something is wrong. Onwere nwaanyị ga-achọ ka ọ nụọ gị, onwere nwoke ga-achọ ịnụ gị ka ọ bịa tisa your family ebe isi wee pụta. Anybody name that thing ọ dịrọ mma. Onya ka eji wee sị gị, in terms of what God said and the standard, that's to do your best and leave the rest. Men ka iji wee bụrụ mmadụ, ihe anyị na-ekwu ebe a nke anyị ji bụrụ mmadụ, ya dey take out what God can do for us or what God is doing or what God has done. No, I dey take that out of place. But ọ bụ na ifo something ahead of time, tackle it before gị na ụmụ nwanne gị eso okwu enwebego signs. Just like oto shwe dikwa na di na nwunye, before na esebe okwu enwego signs something na happen in the background. Both of you ya may ignore. Otu anka ọ dị na nwanne gị na nwanne gị na-akpa every day. You know, kata 2 days, 3 days, 4 days, you know from you. If we see man something is wrong, joy ya malu no all or business or ife meya udade kwa onokwa udo phone efu ke ife na eme. Onya bu no nwanne na-ete because ọ bụ na nwanne gị anọ nkịtị n'ọlụ 3 days 4 days ife a na-eme gị nwa na onwe gị akpọrọ. Ọ bụ na nwanne na-enwero, ọ bụ na nwanne nwe pride. Ọma mkpọ gị, ọ ga-asị na eze na onye mụ na ya na-akpa everyday. Or not from me. From there, if a build up grudges. Meanwhile, this grudge 2 days, 3 days, 4 days, 1 week, for ya, 1 month, for ya, a bankete. Unabo banketo. What of phone is the bigger person? Ama, you can't leave everything to God. That's why you pray. He prays, you do your rest. So when you do a prayer, fold your hands, say, okay, can you be one of them? A prayer go to send it as God will not send you. You have to go out. You want to wait no nwunye na man sim no so nwunye gị careful. If other people say no until you find the right person for you. Because the first person you say ikpe gị ekpere onye akita Chukwu send gị. You go ahead with it. So our opinion are they valid. But there are some certain things that are in nature. It's okay. Something went wrong. And don't you parents. Foundation amaka. Foundation over anything. Even na church, I need foundation. If you don't lay that foundation, the pillar will not stand. Foundation. Wait for foundation. Don't joke with it. Umuaka ya wo hatonite ejeduru haga foundation. Oburo na he nwere sense. Ibido ọrụ ibe asị gị mee probation. Ọ bụrụ na ndị ahịa nwere sense. Before izu ahịa asị gị mụọ ọrụ. Ọ bụrụ na sense adịrị ya.
Yeah, foundation. Oh, where he need practice. Practice makes perfect. Go Bible from now to tomorrow. Malo the standard. If you don't put it into work, it will not reflect. I'm telling you. In an film, go in a film again. I'm gonna go see another 1,001 other angles and branches from that movie that you did not even see. Anyway, here na foundation. If you don't lay it in the morning, why you just every day? Man, no more can I know. How can I call? How can I whistle when he way? Have you ever thought about it? Ebo pastor, in fact, ebo pastor, ebo bishop, man, umugine ebindo dianya. You self, you know. Even here and teaching us because I grew up around a bishop's children. I'll be bishop's children. And in our one day, I say, oh, bishop here. It's not easy. Oh, you can't just put a foundation, parents. Umwaka, if you open a family, we have to interview whatever it is that you started training them with. You open a hand for. You open a hand. And if you don't train those children well, I'm telling you, you're going to go for every day. I blame some men who go up at Asigi as soon as because you go do Moaka first. You're going to see me because Moaka need 100% of your attention. You need to rename a lot because you gonna overlook some things. You gonna have some things. Oversight. About the overlooking. Oversight. And you don't me oversight kids. Onya melu one nigga jiwe pute chinine. Ibu 1 year. Isem nigga abu yanket. Isem that something did not go wrong. Ibu 1 year and I go. How? From where to where? How? Kedu koge shiwe me. Ibe bera buru shop. No, that time umuaka ahu na anu ogu. Teach them that this ogu hapuru ogu unu na anusaro unu oburu unu unu kwese na anusa de ogu. Ndi ilo na achu unu kwese na anusalo de ogu. Not yourselves. Pia fetari nyefa punishment. Let them know every day you had wrong. It's okay to get angry, but ewefenu iwe okay. Ewefene iwe okay. We can speak to the soul of people. Obromadi need with that gift, but nobody with the gifts. And I'm telling you, you can't have the gift with the gift. No nature. So bikonu, in as much as nature kachukumela and ifenine, I bombado. Onya keju enya aka. Nya anya okwu. Nya anya onu. Nya anya ifenine ka enwe ike me nka anyị ga-ebe as human being. Onwere ife onwere Chukwu can God can do everything. Don't worry nyere ya. In my handicapped, then the angels are not. What you do is you tell the angels to go before you. That doesn't mean you will not go there. You have to go there. You have to do it. Do it before I do it. Meaning you go the wisdom. All your kids na yochku for wisdom and his knowledge. Because no. Do the ones you can. Then he make it sure, because a lot of parents but that they did not do enough. No. Sometimes deny them some things. Deny I have some things. Because so okay, but half was there, Josh. But half was there, Totoro. I said, I'm going to clip to me. Oberife, or Totoro. Some book when I go. Try to feed the children well. They gather or hustle. My he game to call easy or no matter what to do. It's a who between adults kind of here. Go maluko siadi or do wrong. Now it is now left for you to decide now one them work up my na phone kai to plan. Bankata. Mariki geswe onye obuna nwelu love la okwefuru onye obuna nwoke na nwoke nwe ka ha eswe egwu onwe ha okwu all love ka ọ bụ ọ na-wekwu love language je na ọsọsọ nwoke na nwanyị nwe nwanyị na nwoke eswe egwu mmadụ okwu even though no ya ha ekweti ya at that moment
But that thing it will take time, but the change will reflect. It will never work or they're possible. One thing no more communication. Try to communicate. All the very important. Alright, so can Jenna YouTube before I'm because time I had the rose. Can we Ozi Som Tochuku Deborah? Asama teaching us, good evening. How are you doing? And this thing this man is saying is because God is showing him mercy. That's why. But let him know that we can't serve God outside humanity. Alright, so let's learn how to let love lead and try to breach what brings issues in the family. Thank you. Breaching what brings the issue in the family. Try. Don't give up. Ebe aka nga bịa na njedebe sunu ka ọ bụrụ ụbọchị ọzọ ka echi bụrụ ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ na asị unu daalụ ndeje ka emesịa. What from Cambodia? When my time